ezigbo nwa afọ kansụl Anaocha bụ maazị Estate Onyedum ekwugana Gọvanọ ma Soludo na ọ ga-achịkwa nke ugboro abụọ ma kọwaa ya dịka onye wetagoro ezigbo ọnọdụ na-agbanwe bụ tosiri ka enye ya ọnọdụ ka ọ gbakwunyekwe n'ọrụ ọma ndị ọ na-alụ. Emmanuel Okonkwo wetara anyị ozi na maazị Onyedum bụ onye isi oche Anambra State Sports Development Commission toro ya bụ ọrụ ọma gọvanọ anyị na-alụ na Anambra steeti. N'eka o si ga Maazị Onyedum kwupụtara na ọrụ ọma dị iche iche Gọvanọ Chukwuma Soludo lụgoro na steeti a na-agbara ya akaebe ma kwukwezie na ọ dị nnọọ mkpa ka ndị Anambra na Uju tụọrọ ya vootu na ya bụ ihe nrọpụta a ga-emerube na ọ bụ na ọnwa Nọvemba 2025 agba mkpụrụ ụbọchị 80 ka ọ wee nwee ike gaa n'ihu n'ọrụ ọma ọ na-alụ na steeti a. N'okwu ha dị iche iche, onye ji ọkwa meyọ nke Anaocha Local Government Area bụ Maazị Romi Ibekwe nakwazi onye ji ọkwa chairman nke otu All Progressive Grand Alliance Agba Anaocha Chief Anthony Ugoji toro nnọọ Maazị Onyedum maka ya bụ nkwado o nyere Gọvanọ Chukwuma Soludo ma kwuo na nke a ga-eme ka ndị mmadụ ghọta mkpa ọ dị ịtụnyere gọvanọ na ya bụ ihe mmemme nrọpụta ga-emerube na Nọvemba. Onye ji okwu ya abụ izu n'otu Agba na Ichida bụkwazi onye ji bụ ọkwa President nke Anambra State Association of Town Unions Asatu Youth Wing bụ Sir Oster Ozalagba kwuru nnọọ na Gọvanọ Chukwuma Soludo ga-atụrụ ugo na ya bụ ihe nrọpụta a ga-eme n'ọnwa Nọvemba site n'Ichida nke dị n'okpuru kansụl Anaocha. Abụ m Emmanuel Okonkwo.